ụmụ Igbo anyị ekene unu. Ụmụ Igbo ndị ọdịnala ekene unu. Asị m udo dịrị unu n'ụbọchị taa. Ụmụ Igbo ndị ọdịnala si udo dịrị unu n'ụbọchị taa. Ụmụ Igbo ihe anyị chọrọ igwe unu taa bụ enwere ihe m dere na my Facebook na my line, mana ihe ndị be anyị ga-ama ama ịmana ihe anyị na-eme na ngwa unu nke bụ eziokwu. Ndị be anyị amabeghị ihe anyị na-eme to start with, they never know because ha dịrọ used to all this kind of thing. Ihe ọbụla eposturu, ihe ọbụla m posturu ebe a na this my page Facebook, nwanne ihe aha ewere gị eje na lab mara ihe ọ bụ before ekwuo ya. So ma chọghị ịza gị ma nchọkwa na ịza gị nza gị ịghọtago. So ihe ọbụla eposturu ebe a, ihe ọ sọkwa ya bụrụ ama m ihe ọ bụ, anyị ma ihe ọ bụ before m wepụta ebe ahụ. So ọ bụrụ about anọkọta ma anyị anaghị anọkọta de ihe na Facebook page anyị, mba, never ever ịghọtago. So ndị be anyị kwesịrị ịmana ihe ọbụla edere ebe a enwere ihe mere eji wee dee ya, nsogbu adịrọ. Achọrọ m ịkọwara ya ndị be anyị ihe mere nji wee dee datin ndere na my profile today and yesterday. Mana tupu anyị ekwubegodi, anyị ga-ekenegodi enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene ndọkpụ, kene ndị egede, kene ndị ichie, kene mmụọ, kene mmadụ. Edere m na Facebook m nke ndị ọcha na ịma na nwe ha afọ Igbo, maka ndị Igbo enwere Facebook. So ị ga-akpọ ya iru akwụkwọ. Anyị nwere iru akwụkwọ, ha nwere iru akwụkwọ. So ha si Facebook, anyị ga-akpọ ihe ha kwuru. Afa mmadụ bara nkịtị ya ka ọ na-aza. Nsogbu adịrọ. Edere m ndị be anyị sị ha na Igbo bụ savior, ha agbapụ ma isi n'ọhịa because agwa ha na white man bụ savior. Mba ụmụnne, ihe mere bụ na agwara m unu ebe a sị unu na Igbo ị na-asụ odozu mụdisi ụda ume, ụda nta, ụda ukwu, ụda obere. Ihe ahụ educational processes e created 1900 to educate you, to make you a fool. You got to go or to educate you. Mana enwe ya na-akpọ concrete language. Now ka m gwazie gị difference between concrete language and the descriptive word for education. Gee ntị. Now isi na Igbo, ndị Igbo nsogbu adịrọ. Let's ka I play the cassette back. I play go the cassette back. I rugo na ndị Igbo na ka ezi hub. Now for example, now we are in ancient. Now ka ezi ihe bụ the meaning. It's your ancient now we are in ancient. Okay, ka anyị gbazie rewind the tape. Anyị gbaa ya rewind. Anyị agago na ancient. Now ka ezi ihe, what is the meaning? Anyị nọ na ancient. It's your ancient. Now we are in ancient. Ka ezi the meaning. Iwugo ndị be anyị anaghị aghọta ihe mere Igbo ji wee bụrụ a savior bụ na nwanne gee ntị ọfụma, ụcha ntị gị ọgwụkwa ha echi abịakwa jụbakwa the same question again. Now isi ka igbochie mmiri a kedu ihe ọ bụ? That is wage. Igbo wage, yes, okay. Iwage this thing because of what? Ka o save something, either na mmiri a ga-aje mebie something, then igbochie ya. Iwage go the mmiri, i save one something. Na ekwentị o, i save one something. Igbochi ọya, gekwentị ọfụma, igbochi ọya, i preventing the same book a na-ekwu. Then ị na-prevent ọya, i save one life. Preventing, ana m agwa na ihe niile the concrete word of Igbo ka na agwa na ihe na-ege ntị ọfụma. Prevention bụ igbochi. I prevent, then you save life. Igbochie mmiri a, you save life. Igbo ọgụ, you save life. Then ihe ji wee mara Igbo bụ builders. All how mason na anụ onye today. They are the builders. All you have. Ọ bụrụ about ndị gboo bụ just ndị gboo. Iruo na gboo gịnị mezie? When if you go to ancient, you go there. So ha bụzie ndị gịnị? Iruzie na ancient, ha bụrụzie ndị gịnị? Ndị ancient, ndị gboo. Okay, nsogbu adịrọ. Iruzie na gboo ka ezi ha ga-abụ. Ha dị ibi na anyị gbara wine the cassette na. Gbaa the wine cassette ahụ. Oruzie na gboo. Anyị ruo na gboo na ka ezi ihe bụ ndị Igbo. Na ihe na-ataba anya arụ. Ka ihe bụ ndị Igbo. O nwere meaning, ịghọtago. Ndị be anyị na-use all this etymology of ancient bụ gịnị? From French word, old French, antes. Antes bụ gịnị? Antes bụ before, just before. Has no meaning.
ọ sị gị old. Ancient enwere meaning. Ana m use ihe ndị mmadụ amara ihe m ji use as my profile. They don't know. Ha chere na ancient bụ the beginning. Ancient abụrụ beginning. Ancient mean antes, before or old. That's all. Old abụrụ identity of somebody. Ihe mere e ga-akpọ Igbo the builders or the savior. The concept of Jesus Christ and I put today, the Greek took this thing from Igbo people. Unu echefugo na Greek and Roman stopụrụ Ezani or ha convert Ezani to Christianity in former Ethiopia. A na-akpọ Akuzu Empire, Aksum Empire. So these Greek people ha ma about Igbo, the Romans ma about Igbo. History of Igbo juru eju na Rome. O juru eju ewe ka gbachie ya ọ dị ebe ahụ. So ihe ọ bụghị a na-ekwu na Igbo bụ savior. Anyị anaghị ekwu ya about na na-abịa save mmadụ. Just go and market somewhere. Only people who get free Africa na this world onye Igbo. Go and market. Okay, go and market. Ndị ojii be free n'ụwa. Ọ bụ onye Igbo. Ọ bụ onye Igbo bụ the highest black mathematician. Gịnị bụ mathematician? Mathematician solve. Mass mean solve, to solve mass. Or ihe mass mean. And if you go to this world now, before you go mmadụ ịtọ bụ best mathematician, ị ga-agụta onye Igbo. Ọ bụkwara ọ bụ onye Igbo the best. You got that? So ndị be anyị ekwu ha n'okwu savior. Ha esiro Jesus aka were nonsense. Jesus abụrụ savior. Savior mean the same Messiah, Christ. You got to is you. You go the savior a na-ekwu okwu ya. You got that? So ihe Igbo mean identity, ihe Igbo mean Igbo mkpa. O ihe ọ pụtara Igbo mkpa to save. Savior, nothing more, nothing less. You can say ndegbo or whatever. Of course, ndegbo iruzie na gbo maazị onye ga-afụ ebe ahụ. Now again, ka nyekwa ya another example again. Now, akwa na-eri n'ọnụ na akwa na-eyi. Ị mara ofu ihe ka ọ bụ. Ị gaghị egma. Akwa nwere shell. Ihe dị n'ime ọya ka eji wee mee ya ọwụrụ akwa ya ka o ji wee kpọọ ya akwa because akwa bụ ihe a na-eyi wee yichi ọ dị ka envelope. So akwa wee shell, o nwere ihe nọ n'ime ọya ka o ji wee gwara akwa. Ọ dị ka eke na eke. Eke na eke. Ị na-eke ihe the same thing. Mana ijekwe nenekwa dị okwu again ọ pụtakwa the same thing. Mana ndị Igbo amarọ ọji a na-ewere oyibo wee na qualify Igbo language before English apụta there is Igbo. So how come anyị ga-eme ihe ọbụla anyị kwuru ozugbo anyị ebufe n'English? Ndị Igbo na-ebugoro ụzọ use English before I transfer to Igbo. Amaghị m onye kụziere ihe ha na-eme. Our language anyị na-asụ bụ first appear ọ dị ka ọkụkọ. Example ọkụkọ. Kọkọ ebe nka ndị Igbo si aba ihe afa mgbe ndị ochie ndị Igbo na-aba ihe afa first observe before anyị afa. And ọ bụghị nke ndị ọcha na-eme ha pụta nnọọ asị bed. Gịnị bụ bed? Nnụnụ na-efe efe. Nnụnụ ọ na-efe efe. Ịfụ hụ na ọ na-efe efe. Nnụnụ. Ndị ọcha ga-apụtasị ọ bed. Gịnị bụ bed? So ị bụrụ ha n'ụzọ gaa na English before Igbo imego mistake, imego ụgba. Ị ga ha na English before Igbo inwego ụgba. Atịgo m ndị be anyị yuzuzine otu na ịchọrọ ịmụ English mụọ ya nsogbu adịrọ. But if you want to ịchọrọ ịmụ Igbo, go to Igbo pieces ye the Igbo language. Then ịchọzikwa translate be. Mana ọ bụkwara nke ịpụta idere bụ ụda ume Igbo agbago Igbo agbatuo Igbo eme nka ihe awụrụ nonsense rubbish. O nwere isi because ihe bụ educational process. Anyị ga-design new way to educate our people ebe ha ga-ama ihe. Edere m something kpọọ mmadụ soulless mmadụ a na-ajụ m na ka ihe na-acha na everybody nwere soul. Ị ka ahụ iberibe ị na-asị na mmadụ enwere uche mana isi mmadụ na onwere uche. Ọ na-abụ na onye ahụ na-enwere uche. Mana ị nwere uche naghị eyi uzie ịbụ onye na-enweghị uche. Onye ọbụla nwere uche mana ọ bụrụ na ị naghị eyi uzie ịbụrụgo onye na-enwere uche. So calling person soulless mean he bụ na onweghị soul. O nwere soul but soul ya wụ iberibe. O nwere information to anchor on. Information is like an empty house. It's like a dead machine. So all ya wụ soulless. Ọ bụrụ na o nwere soul. You got to go this guy because na ọ chere soul ọ maghị ihe ọ kpọrọ soul akpọ. Ọ mapụta gịnị I thought he said ndị Igbo ọ bụ na afọ ha oyibo a na-ama ha ama n'ahụ kpumkpum o nwerekwa ihe ọma
onye anaghị fon o ji n'aka onwe ihe o ji ya eme, ihe ọ na-achọ bụ ebe ọbụla a ga-eme eje kwuo okwu ka o jee ebe ahụ tee onwe ya ure. Pump and play before you comment in anything ọbụla mmadụ post n'ụwa onye ọbụla. First of all, jegodi jee chekie the information onye ahụ nwere ọ dị correct ọ dịghị correct before ijeje kwuo. Ọ bụghị just jee ebe ahụ nọ ekwube ka ihe na-akọgeri. First of all, go and verify, do your own work. Ịrụọ your homework, ị bịazie na debate based on homework ị rụrụ. Ọ bụrụ na ị defeat the person na submit ye. Ọ bụghị ịpụta jụọ gị your own opinion, ịkọwa nonsense. Ị nwere any opinion to even talk with. Ị na-challenge somebody there without any opinion, asị gị go and get your own fact. Isi mba, ị naghị eje, you don't need it. Then why are you talking? Ka ihe a na-ekwuziri okwu ebe a ịghọta. So Igbo ọnụ na-asụ na-amụ n'akwụkwọ taa, ọ bụ 1900 ka ekerie 1900. Isi na-asị go to YouTube British na-akụziri Igbo ndị Igbo a na-akụziri ndị Igbo video ọ dị, go to YouTube and find you see. Chọọ ma ị ga-afụ nke Hausa ma ị ga-afụ nke Yoruba, ị gaghị afụ ya, mana ị ga-afụ ebe a na-akụziri ndị Igbo ihe o gosiri gị na Igbo akụziri gị akụziri, ọ bụghị Igbo nna nna gị ha na-asụ. Igbo nke ahụ nke edere ede ka e wee saa gị isi apụta a na-akọrọ gị nọnsensị, ụda ume ụda isi ịda nka abechede gbegbe nya nọnsensị. Onye nwa mere isi adịghị anyị mma, enweghị anyị ma na-akọgeri. Soul na-eme develop. Ọ bụrụ na inye soul information to develop or develop or build or integrity na-eme build. You have to build your soul. If you just grow like that, you nwere soul, you are soulless. Even though fundamentally ị nwere ya, but o nwere uru ọ bara. Nwanne, ọ bụrụ na ị recharge phone gị ha on call, ị nwere phone but ị gaghị use call, ị gaghị use internet because ị nwere credit. Ọ bụrụ na ị nwere phone, nwanne, ị nwere credit, ị nwere credit, so ị gaghị akpọ call and ị gaghị enwe internet. So ọ bụrụ about anyị nwere right inwe phone, ị nwere phone, yes of course you have phone, mana ihe a na-ekwu bụ nwanne ị nwere credit. ịghọtago? So ndị be anyị ma understand ihe a na-ekwu maka na ekwu about Igbo. Ọ bụrụ because na na-ata ụfụta ifuru ndị Jew na-eri uru today. The history of Jew, history of ndị Igbo. Ama m ka esi wee dead this thing. Ama m about Theodor Hegel. Ama m ha niile combined wee mee ihe about this Jewish in afọ today. History, the original story, ọ bụ Igbo story ka ọ bụ Igbo na-ekwu okwu about Messiah, ọ bụ Igbo na-ekwu about onye nzọpụta. Ọ bụrụ ndị ọcha, ọ ndị Igbo ka a na-eme akaja. But ihe mbere bụ na ndị Igbo cannot learn from their past. Ndị ọzọ ewere their history na-ebiribe. The history unu ka eji ebiribe ihe niile ejije ma dee Bible jiri wee je were na Palestine ji na-eme anyị emegidere na ebe anyị fọrọ na 5 steeti ka anyị fọziri ebe anyị na-etuzugharị. Ịgwa ndị be anyị sọntịn ha amaghị isi n'ọhịa. Anyị ezuzugide na 5 steeti nke next one ekekwuo steeti na anyị nwere ike ịfọ 2. Anyị fọzie 2 steeti onye ọbụla aba na akụkọ. A na-agbara ndị be anyị ihe a na-achara bụ ihe ọdịnala abịara bụ ihe ọzọ. Ọsọsọ ndị mmadụ ga-ama, ọ bụgbe ndị na-agaghị ama n'ụwa ntili ụwa agwụ, mana ndị mmadụ ga-ama. Ihe anyị bịara bụ akụziere ndị be anyị ka esi eche uche, ka esi ebi ndụ, ka ha mara ihe n'ebe bụ the problem ebe a. Ihe niile na-eme n'ụwa bụ ebe ọ bụrụ skin color, ọ bụ here, but ndị be anyị fail to develop their soul. Ndị be anyị fail, ha jụrụ ajụ si na they will never develop their soul. Nwanne, you can never develop a soul by ikwu nonsense. Ị gaghị eme, is not work, ọ naghị arụ ọrụ otu ahụ. Now, a program gị na Adam bụ nwoke, you believe it, but nature says that na Adam bụ nwaanyị, and ndị Igbo, your ancestors si Adam bụ nwaanyị by giving a name of the first daughter Ada. But because of that control, mind control, ọ ga-adị gị difficult to believe ya. So onye nwa gosikwere na ị ka nọkwa na the slave mentality. But onye ọbụla dị free no destiny, ọ ga-eje verify ya and ọ mara ha na eziokwu o follow ya. Onye ka ji akpọ free mind, ya na-akpọ free thinker. But because of need go coded and you ịdịghị capable to release that problem, ị ga-ebelieve na Adam bụ nwoke, pump and play. And the history and the evidence of nature prove na ọ bụ emotion gave birth to mind, which is the man. So if Ada is the emotion, normally emotion gave birth to the mind, which is the man. So ka ezigbo n'ebe a na-esi ebere mkpịsị ngụ ebe a wee kee mmadụ here.
so ịhụ ya but ndị be anyị all those processes ha mara feminine principle and masculine principle no na one body ka ọ dị ha na-abụ dị n'ahụ gị ịghọtago ha pụcha na ị na-afụ ara mmadụ ihe ahụ just to educational system you know for a very long time agụgụ gị na ihe ahụ nwaanyị nke ahụ nwoke iwere gị wee too ụmụ olugo from your body ịghọtara so ụmụ olugo your body eme olugo edite na-abago inside your system create go according to that ifuzie esi nwaanyị ifuzie nke esi nwoke but normally all the same ihe a na-ekwu bụ the energy inside ị nwere ihe mana nke ọzọ na-eme more than nke ọzọ enwere ihe na-akpọ emotion ihe na-akpọ mind mana ndị be anyị amara differences between all these things that's why a ga-eji aghọwo ụnụ so na Adam bụ nwoke Eve bụrụ nwaanyị gịnị bụ Eve nothing enwere ihe bụ Eve ihe bụ language that is the language eji asa mmadụ isi the same evil ka a na-akpọkwa evil ọkwa the same evil bụkwa evil the serpent the same Eve how come ọ bụrụ na ọ nwere meaning tell me how agwara m na these people just were this educational system gwọọ na ịba ihe anyị chọrọ ka anyị nwee our own system ndị China nwere nke ha ndị India nwere nke ha and the once you have your own you begin to progress inwe ha your own because it targeted the mind of the people ọ bụ develop a soul in younger age nwanne ito ịbụrụ mmadụ anyị enwero a system there is no culture to develop this soul in our people ọ dịrọ anyị enwere anything to develop the mind of our people there is none ọ dịrọ ọ bụrụ na anyị nwere country of our own ọ dị easy but ị nwere country of your own nwanne ọ bụ ihe inye nwere ka nwanne m gụrụ egwu na-asị ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye nna ihe nwere ka m ga-enye Jehova ihe nwere ka ị ga-enye anyị nwere country of our own but at least anyị nwere omenala then ka anyị ga-eji omenala a wee moduo at least nyegodo our people proper guideline for them to develop this mind. You must develop the mind for you to be somebody. ị nwere phone ị nwere credit nwanne is like your phone dead because ị nwere credit ka iji eme phone ị nwere credit ị nwere credit ị gaghị connect with internet ị gaghị agbanye mkpọnwụ call why do you have it iji eme gịnị ọ bụ ihe anyị bụ now anyị bụ mmadụ but our mind is not developed so ọya ka anyị ji wee na-etiri ndị mmadụ mkpu ọ bụrụ about na-agwa unu because ọ bụrụ about village unu na-achụ gị ọ bụrụ about agwụ na-enye gị nsogbu ọ bụrụ about ọgbanje ọ bụrụ about destiny the problem is the mind is not developed because all those things ị na-ekwu yes of course they are ha dị bụ adị mana ọ bụ onye because onye na so less need religion ọ bụrụ na ị nweghị religion isi ịchọba agwụ ị nwere agwụ ịchọba arụsị you must look for something because your mind are not developed enough to be in control so you need something else to fill that vacuum simple as ABCD. Ọ bụrụ about ọgwụ because if you go to pharmacies you find ọgwụ dị na pharmacies ọgwụ dị na pharmacy poison na ebe ahụ if you go to pharmacies si ha legisi gị poison elesi gị i were acid wụọ mmadụ ọgbụọ ya ahụ poison dị everywhere if you go to pharmacies ọgwụ oke amamihe na-akpọzi akpọ ọgwụ oke na-eji egbu mmadụ ọ bụ poison even agwọ iwere agwọ you can extract poison from agwọ n'ime ọhịa ha ka nkụ poison ka nkụ n'ime ọhịa you can do magic through a ritual processes to get ọgwụ eji egbu mmadụ ịghọtago mana ihe abụrụ ihe a na-akọ ebe a onye ọbụla na-agwọ ọgwụ I don't care ma onye ọcha ma onye ojii as long as na ọ bụrụ ka ị were gwọọ mmadụ because afọ ya bụ ọgwụ eji agwọ mmadụ ihe na-eme iberibe because ọgwụ bụ ihe na-agwọ mmadụ as long as na-ejighị ya agwọ mmadụ nwanne ọ iberibe ka ị na-eme nwere uru ọ bara so but ihe anyị ma na-ekwu bụ omenanị iwu eji achị obodo the processes all those ihe a ndị a na-emegasị ụmụ ihe feast ma ihe a niile ihe ọbụla anyị ga-eme ka o raise the consciousness of our people anyị enwezie educational system n'ọdịnala ọgọdụ nọ na one room ọ bụ nọ mmadụ ise ọ bụ nọ mmadụ iri a na-akụziri ha how to think from childhood na-enye ha information kwesịrị ka na-enye ha so that ka ha nwee ike na-develop because you must develop the mind the pump and play ọ bụ na develop ya look at our people today because if you go all of you just go and do your own research about your childhood go jee mee research about your childhood if na agwa gị 80 to 90% of our people enweghị childhood development of the mind they don't have it all to na street some na-ere magi some na-ere agidi some na-ere akwụkwọ nri some na-ere ji some na-ere garị some gara iku nwa all here with their history of their childhood
ọwụ ndị a na-asị na agwụ na-enye ha ntụ, ọgbanje na-enye ha ntụ, nka nwanne nwere we are living in a material world. So ọwụ na ime associate with this material world, you must look for something to do with your hand, and all the brain with the creation. The creation of everything is the mind. If that mind adịghị develop enough to create, to feed this hand, nwanne ị ga-abụ onye nkịtị. I tell you, ị ga-abụ onye nkịtị. The highest onye Igbo, highest onye Igbo chọrọ ịkpata ego n'ụwa ga na-asị ke o nwere ike onye ha ekwuye n'ife ma n'ime obi ịma ka ọ ga-esi enwe ego. Ịta na ọ sikere ọ chọrọ ịgwọ ọgwụ ego, ọ chọrọ izu oshi, ọ chọrọ ịgba ama, ọ chọrọ ịzụ ọgwụ, ọ chọrọ ịtụ akwụkwọ. Dekwa ihe m gụrụ gị ihe ise ahụ, onye bụ the highest thing our people nwere ike iti wee nwee ego. Ọgwụgwụ onye ka ifuru kwa ihe ngwa agwụ na ọ likere datin ọwụ datin adịrị ebe a, had bi na datin dị ebe a. Ihe a ngụrụ ise na awụ the hardest way to make money, the easiest way to make money will here ka ọ dị, but because ọ bụrụ their fault, because ha gafere that stage ahụ, and datin kwesịrị ịdị. Ndị Jewish Khazarians pass worse than us. Khazarians ị na-afụ today with Jewish, ha passed worse than us, but because of what? Somebody sit down and say na ihe must come to end. Ha ebido tụwa plan, tụba alụ. At the end of the day, ifuru ebe ha nọ, onweghị ndị gwụkarịrị ndị Aztec n'ọgwụ na America, South America a na-akpọ ha Aztec. Onwere ndị gwụkarị ya n'ọgwụ. Ha wipụrụ ha ewe ma ebe ha nọ na n'ime ọhịa, ha bi n'ime ọhịa na America ebe ahụ. So ọ bụrụ about ma ịma anya ọgwụ ma ịmara anya ọgwụ ka a na-ekwu, because everything ị na-afụ n'ụwa as material. Also, ọ bụrụ given to say with ọ bụrụ material is an illusion. You got to go, it's an illusion, all of them. So ihe a na-achọ ịkọwa bụ na everybody nwere access to ọgwụ ahụ. N'ọgwụ kedu ihe iji emepụta ka a na-ekwu. The important thing bụ kedu iji ọgwụ mepụta. So don't claim ịma na ndị Bible claim anyị ma ka esi eme ọgwụ, anyị ma nke ndị Igbo, we know this is our own. Onye ọbụla ma ya. Ihe ahụ ị na-ekwu everybody knows it. Ọ bụrụ because this planet is for everybody, ọ bụrụ sọ gụnwa. So all the information ị na-ekwu ị nwere, ndị ọzọ nwere ya. Americans nwere information more than ndị Igbo for today because ha bụkọrọ ihe nye nna gị nwere. Everything your ancestors have, ha nwere the information because they came, they invaded your land, they took everything. You ejiri the information ha ji. Ndị nọ na-awa anya ndị information ndị a ji ejiri. So what are you talking about? Ndị a ji more information than you because ha nwa mere ancestor gị, ha nwa mere mara your history of the past. They did. So ha ji history, ha ji your history, everything about you ha ji, mana ị mara ya mana ha ama ya. Ọ dị na Vatican, dịcha na their Masonic temples, ọ dịcha ebe ahụ. Na ụnụ na-amara ya, mana ha ama ya. Onye ka m na-agba ndị be anyị, because ndị be anyị aghọtara ihe na-eme. Ha mara ihe na-eme ha, because ndị be anyị amara ihe na-eme ha. There is a problem, but nsogbu ha nwere bụ na ha amara the source of this problem. The source of this problem bụ ebe a, and how do you develop this thing? Through a book, through a system, a culture, and anyị nwere afọ a na-akpọ omenanị, because ọdịnanị bụ sacred. Ọdịnanị metụkwana ya aka maka ọ nature. Mana from this ọdịnanị ka anyị ga-eji wee nweta iji wee develop the omenanị, which is up to standard, because ndị ụka ị gaghị akpanwe onye ụka aka. Onye ụka is living in an illusion, 100% illusory. So iwepụta ebe ahụ adịrọ izi, olesi ma ihe anyị build through ọdịnanị onye nwe ga-eme nwa ya, anyị ga-eji nweta nwa ndị be anyị. Ọ bụ na ọ bụrụ ya, they have gone, and hapụ ha na Igbo anago, because ha nọ 90 to 90% of them bụ ndị ụka. Ị gaghị aja ọsọsọ onye Igbo hapụ ije ụka, is impossible. Because ọ bụ na onye ụbịam, only two ways ka esi eme mmadụ a religious person. Either na iyi usoro authority, power of authority, or ime onye aha poor. Either na imere onye aha poor, or you use the power of authority, because once you use the power of authority to suppress them. Mbọsọ ọ bụ na isikwa na Islam, freedom na Islam, na iche ije Islam, ije mosque ga-eje, from that day, the next day 50% of them ga convert to Christianity. Mbọsọ ọ bụ na ndị na-ete isi anyị nyere freedom, si na onye ọbụla can worship whatever they want, 50% of ndị na-ete isi anyị will convert the next morning to Christianity. I tell you, all because of na power of authority by force. If convert egbuo gị, onye bere ha jiri eji ha, ọ bụ na ha like ya. And ndị Christian, mgbe ọ bụ na gọọmenti represent that Jesus ga-enyere anyị aka,
ọwụ na Nigeria today na-akwụ social nwee 100% work, 100% electricity, 100% road, schools, enweghị onye ga-afụ n'ụlọ ụka na Nigeria. I tell you, all those things na Jesus Christ, if Nigerian government do them, enwere onye ị ga-afụ na church. Samples ABCD. So nwere onye ị ga-afụ na chọọchị pam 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 pam. Ihe mere eji afụ mmadụ na chọọchị because of na all plan emere eme is a strategy. All purposely put you in that condition so that even na north enwere sharia so that afọ so ha into Islam, na east enweghị development so that ha believe na Christ. If who na the system always planned work emere a subject to poverty so that you believe na Christ. Iruo n'ugwu Hausa ejiri gọọmenti ndị sharia jide ha ka ha wee na-ete isi anyị. So ihe bụ game, is a game, 100% game. You got that? 100% game ka ndị a ji ya agba ebe a. But all because na ya ghọtara ya, ọwụ na anyị ghọtara ya, ihe anyị na-ekwu na achọghị m ị na-ekwu ihe anyị ga-eme na ihe na ya achọ, agaghị m ekwu ya ebe nsogbu adịrọ ka ahụzi ndị nọ n'ime ga-ama. So o nwere ihe anyị ga-eme, anyị mechaa ịhụ na automatically ana Igbo echenjibe n'anya gị, jos nnọọ ị na-afụ ya ọ na-echenji because ihe abụrụ about ihe tara ihe echi, ihe ahụ forever and ever, and ụmụ anyị ga-amụzi amụ ga-efolo that step because ki anyị ga-eji agbachi ha. Anyị gbachie the brain, anyị atụ ike n'ime mmiri. Anyị gbachie the brain, anyị atụ ike n'ime mmiri. So even isi ya pụọ from Igbo ọtụọ gị iro, isi ya pụọ from Igbo ọtụọ gị iro. Mana kịta na ihe anyị na-eme adịrị, ọ dị izi mmadụ ịpụ from Igbo na because o nwere any interest bi na onye Igbo, nwere any interest. So ọ ga-asị gị kedu ihe Igbo na-emeri ya, ọ bụ onye Igbo, ọ bụ onye Igbo, and so what? So o nwere anything because before you ban people you must mmadụ na-eje ụka maka ịmaka ọfa enyere mmadụ n'ụlọ ụka. Every of your problem will go away. Your hope, as long as you believe in Jesus Christ, everything is free. As long as you believe in Jesus, everything is free. So you must promise them something. So I ga-use omenala Igbo promise ya something so that enweghịzi onye Igbo ebe ọ bụ na onye Igbo nọ, at least enwe strong community of ndị omenala ebe ahụ. Strong community, strongest ever ịma about ndị Igbo n'ụwa. Nwee ọ dịkwa organize ọkwa ha nke na-eme apụta na anụ ọgụ na-ata ọjị na-etutugharị mba. Nke a bụ ekwuo ofu onye Igbo pụta kwuo okwu na onye ngwa na-represent anyị na Malaysia pụta kwuo okwu, gọọmenti Malaysia, even if onye na president of Malaysia ga-akpọrọ onye ọdịnala hapụ dị onye ambassador ya na onye ọdịnala ga-ese foto because of the kind of diplomatic issue a ga na-epula ebe ị ga-asị ma ndị ọwụ dị gọọmenti ka ha ka ọwụ ndị omenala nkịtị. ịghọtago ọ ihe anyị chọrọ ibi odo ihe a bụ ndị mmadụ emechego, ọ bụrụ anyị nwe first people. Ndị Jew merie, many people mechara ya, ọ bụrụ anyị nwe first people. So all because of na anyị amara eme mana ndị Igbo enweghị ike ime accept na ha amara eme. anyị amara eme nsogbu adịrọ nwanne ya amara eme. If you don't know, you learn. So we have accepted to learn and we are learning. So ụzọ amara akpọ ogene ọ nere egbe anya n'ọdụdụ, anyị amụrụgo egbe anya n'ọdụdụ ka esi akpụ dị ogene, and anyị ga-akpụ akpụta ya ọfụma. At least o mere n'anya anyị, the world they develop go n'anya anyị. So I was saying na na-ekwu who are we going to copy from? Now we have seen it. We have seen it. anyị afụgo ya. And ọsọ ndị kwere n'ihe otu kwuru, ọ bụrụ onye si ebe o si zuru pụtara akọ nonsense mba. Ọsọ ndị kwere n'ihe otu kwuru because okwu otu a, ọ bụrụ na ị bụrụ amị iyiri ekwe ndị amị, ndị Naijiria amị jide gị ejide ha agwọ gị ezigbo ịba. ịghọtago? So ọ bụrụ na ekweghị n'ihe otu kwuru, onweghị onye ma we don't know you. ịghọtara? anyị agbara onye ịbụ, anyị achọghị ndị na-emebisiri anyị ihe, anyị achọghị mere na ịgba mpete n'azụ mba. Anyị chọrọ ndị fụrụ Igbo n'anya, fụsi ike, ndị ga-ere ihe ha nwere wee sọpọtụọ Igbo, ndị ga-ji n'ụtụtụ rụgide ọsụsụ ha na-eso ha asị na kama adị Igbo agaghị adị mma kama ụwa tiwa. Ọ bụ ndị a ka anyị chọrọ, ndị ga-ewepụ ndị ka Mbakwe ha, ndị dị ka Michael Ọkpara ha. Ọ dị ndị a ka anyị chọrọ. Ọ bụrụ ndị n'abalị eje ṅụọ kafe wit ndị ọjọọ, ụtụtụ ọpụta Igbo must unite. Igbo must unite in what? Gịnị with unity? There is nothing like unity, is a word. If brain does not see any reason to be good,
the brain will never be good. If there is no reason for human being to do good, they will not do good. Unless there is a reason for them to do good, then they will do good. And I make good love just because I'm Igbo man, I will love you. Means what? Because I'm Igbo, love. Can you mean? Don't mean anything. If there is something that binds you together, then the love exists. Because there is a reason to throw the yeah. So only reason why to do only him love. Love about man and woman. So what about a country? Ndị Spain, ndị America ha fụrụ onwe ha n'anya. So ihe na-eru the country, the government na-akwụ ụgwọ ọnwa, ịrụ ọrụ akwụ ụgwọ ọkụ na-enwu. So everything is okay. So onwere ka ihe na love rụ gịnị? Love chago nwunye wee chọwa ndị ọ na love. Asị Igbo afụrụ onwe ha n'anya. Ihe ahụ ihe just destructive nonsense aje ekwugheri. Onye gwara unu there onwe here dịka love in a country. In country there is nothing like love. Everything work in accordance. Develop a child. The child will know about good or evil, know about sympathy, know about integrity, know about anything. So there is no need of the person doing you bad, because this child is developed enough to understand that what you give you shall take. So what about onye isi adịrọ mma ị na-asị love for what? Onye ribeghị nne isi love for what? Where is love for what? Onwe reason to love. This man is angry. Isi na-ere. So there is no reason I love for. Why should I love this man? So because there is no reason for it. So all depending. Ọ bụ ihe anyị mere now. Ọ bụ ihe anyị mere kịta. Whatever we do today, onye nwe ga-abụ the history of tomorrow. So ndị be anyị Igbo a na-ekwu okwu ewu savior. Agwara m unu go and mark it somewhere. The history of black people. Marcus Garvey is a Jamaican. Ọ bụ Igbo. Marcus Garvey onye ahụ founded the flag black, green and red, the Black Liberation Movement. Ọ bụ onye Igbo. Alpha slave Marcus Garvey. Nyanwa lead the Black Liberation Movement. Later Martin Luther King lead ye. Go and do the research of Martin Luther King. Mara ebe o si. So ana m agwakwa unu again today mgbe Ojukwu lead kwere nke Ojukwu lead kwere under the same Black Liberation flag. So mgbe nsi unu Igbo will savior ka o miniri. One day ọnụ kwuru njọ ga-ekwu mma. All of you will say yes. Ihe this guy kwuru o nwere. Enwere reason nji wee gwa unu ya. But you must find the reason, because that is the meaning why you existed. Ihe ndị Igbo ji eme exist wo the savior you have. That's why ha ji ebe akaja. Jesus Christ is an allegory of onye ọbụla na-eme ihe ọma. What will happen to you? Igbo na-ata ahụhụ bụ na because of their nature of to love, to give love, to save ndị ihe na gara ọfụma. Go and read the history of Nri. Ebe ọbụla isi na-agba ọsọ ịbịa na kingdom of Nri, you are saved. Ihe ọbụla a na-eme gị, once you touch that land, you are saved. So JJ go the history, go and do the research yourself. You come and tell me. So before you say na Igbo abụrụ savior Igbo Ndigbo, once you get to Ndigbo and so what? Let's go and play rewind. Anyị agba rewind. Ndigbo nsogbu adịrọ. We are now Ndigbo. Anyị ejego na gboo na. We have rewind 100,000 years back. Now what is the name of the Igbo? Ke ndị ha bụ ke ihe eji mara ha. What are they doing ha na mgbe gboo? Ha bụ ndị gboo, yes, mana ka ihe eji mara ha. Enwe ihe eji mara ha. Ihe na-achị gwa m mbado. E nwere ihe eji mara everybody. Na mgbe gboo your surname ka eji mara gị. Your surname and surname gị bụ ihe ị na-eme. Anything you do is your surname or ihe eji mara ndị everywhere in the world, not only ndị Igbo. Ndị ọbụla nọ n'ụwa ihe eji mara ha bụ their surname, and the surname ha onye na-egbu azụ. Cameroon dos Camarones. Oya bụ the real name of Cameroon. Ndị na-egbu oporo crayfish ya na-ebu ibu, oya bụ Camarones. Ndị Spanish ọ Caramar. Ndị Cameroon, ndị Portuguese bara ha dos Camarones. Oya ka na-akpọ ha the Cameroon today. So ihe eji mara ha bụ ibu crayfish, oporo, ọrọni bụ gịnị? All the whole ihe niile for ndị mba mmiri a niile, their name relate to that fish food. All of them. Onye ọbụla nwere ihe ọ na-aza n'ụwa, as long as they na-aza afa, the afa gị related to something natural. Oya ka a na-asị eze anị.
maka na eze anị onye nwa na-achị na obodo ahụ ya ji ọfọ obodo onye ka eji akpọ ya eze anị. So ọ bụzighị mgbe ruzie na nke ndị Igbo asị ọwụ ndị Igbo onwezi ha afa. So what is the ke ihe bụ the name, ke ihe eji mara ha, because every ancient name nwere ihe eji mara ha, adụ ya ka ha na-aza. Ndị French a na-akpọ ha amama ihe a na-akpọ ha akpọ the girls ka the gods, the vandalizers or whatever ihe o mean. ndị Wales ha ma ihe a na-akpọ ha ebe ahụ well ma ọ bụ shark ma ọ bụ ihe amamihe a na-akpọ ha. So everybody nwere afa ha na-aza. The Gaulish, the Arab. Gịnị bụ Arab? Arab mean wanderers. Onye ọchụ na-achị nnama ọ ihe dị Arab mean. Onye na-achị nnama, go and do your research. Arab mean ndị na-achị nnama, nomads, the nomads ọ ihe ha mean. So ozi nke ndị Igbo ihe na mmadụ Igbo mkpa onye ọbụla na-egbo everything save from Igbo, everything about gboo save. So how come? So ọ bụ nya nwe ụmụ Igbo nwere onye nya na ibi ebara ebe ịkọ ihe, mana ihe a na-ekwu bụ anyị chọrọ ka anaba anyị dị mma nwanne m. Ọkwa na otu anyị nọ n'amaka enwe onye Naijiria egbu na Malaysia ije n'afọ ọsị ga-eme ka mmadụ ka enwere na China mapụ n'ụlọ elu ije n'afọ ọsị ga-eme ka Okeke. Enwere onye nwe na Thailand ije n'afọ ọsị ga-Ifeanyị Okonkwo. Nna nwanne ọsasa anyị mụtara nwa na-apịwa ọnụ ihe nke a na-eme anyị kpa. Ọ ihe a mere ndị mmadụ ji eje na nke dibịa eje na nke all this thing. Ihe ọ bụla o tiri aka ọkpọchie o chefuzie na enwe ihe anyị nwere enwe. Had it been na enwere 50 companies na every street n'ala Igbo, every village nwere 50 companies, nwanne ị gaghị achọta ebe ọfọ nna gị dị sef. Ibi na agwa gị na nna gị nwere ọfọ isi ya nwanne buru datin pọm na akụ ịgotago. Ọ bikos na enwere nke anyị dị mma ya. Had it been na enwere every village 50 company to ụlọ ọgwụ, every village nwere one hospital a na-akpọ ọkwa free health care, every village free health care, 50 companies ịgotago. So onwere nsogbu na mana ihe na-eme anyị na-eje ajụ ese nna je eju ese nna ihe a na-eme ebe ọbụla ntiri aka ọkpọchie ọ maka o jere Brazil ịzụ ahịa agaghị aga ọ ya ka ọ na-azị onwe ebe o jiri aga ọkpọchie ịghọtago. Because ọ bụrụ injinia ọ bụrụ sayentist nwanne anyị niile wee ofu ihe ahụ onwe onye na-agwa iche ịghọtago. Anyị niile ọ na-eme ihe na-eme anyị maka asị na ekwupụ ya nwanne, ekwupụ ya okwu epụghị ome n'afọ, okwupụ ọ dịrị gị mma. Ibu ahịa bụ Malaysia nwanne ahịa akụọ ije kpọba agwụ na ihe arụsị nna biko jee rụọrọ m agwụ mara arụọrọ m agwụ ihe ọya aga nwanne arụchakwa agwụ ihe na-ebe a na-ebekwe ọsị ihe jee nna nwanne echere nje m itinye pastọ nke a m itinye nke a ọsị m jee n'ụzọ ya aga nwanne eje ụzọ agara aga onye hụ ya. So ọwụ ebe a ka ihe na-eme anyị si nwanne. So onye nwa mere ọ dị sentin mere anyị ji wee believe ọnụ ụka ọkwa ya mekwara anyị jikwa agbakwa na nke dibịa ma nke ndị na-agba afa. All the same ideology, because if na Jesus Christ awụghị eziokwu, you are looking for something to worship. Jesus Christ I disappoint gị nna ka ije na omenala ebe aka ụzọ dị. Ọ dị ka Jesus Christ anaghị awa ọkụ nwanne ka ije na omenala dị anyị, ọ dị ka ebe ahụ ka ụzọ dị. Nna abịa butere m chi m dọsara m na ya ọzi eji egbute chie dọsara ya dị. O nwere nkesi a na-achụ chi ọ na-agba ọkpụkpọ n'ime anyị a na-egbu ọ na-agba nna ahịa enweghị ihe nna na-ahafụrụ ndị Igbo na owu ha biko na Chukwu mekwere anyị ebere biko ka isi na ọnwụnwa apụta aka ihe bụ ezigbote ọnwụnwa bịara ndị Igbo ihe ezigbote ọnwụnwa akwụkwọ ọnwụnwa obere o nwere ike isi n'ụlọ ihe ahụhụ obere ọnwụnwa ihe ahụ isi mmebi anyị pụtara ụwa na ụmụazị ndị chi nke ụmụazị anya ọtị na-arụcha plen na-afe efe naanị nke a na-eji eme remote ụmụazị na-eyi ụtụ egwu mgbe m pere mpe a na-arụ mafụla ebe a na-arụ mafụla na nwanne ịga dị akpati ozu ka a na-arụzi ya niile. Mgbe m pere mpe enweghị ụdị meshin na-adịghị n'ala Igbo mụ aka never lie ndị ọdịnala na-asị asị. Mgbe m pere mpe every village ọtan nwere company n'ala Igbo. My father nwere company n'ala Igbo. A sị na ọkụ adịrọ na ịnọsị na-arụkwa n'ebe ahụ ndị Nnewi na-arụcha ọrụ nna ị nwere ike igenerate electricity na ya company dị na-arụ ya. Ị nwere ike igenerate electricity ga na-eburu company. Ọ bụ amamihe a gwara m n'ebe a ka ọ dị. You can generate electricity for one company only. Ị ga-eme nwunye. There is technology everywhere na o juru eju.
technology ka nkụ to do them. All because of na ọ bụrụ akpụkwa nke enwe na Abuja, ọ bụrụ Nigeria ka ọ bụ. All those shopping malls anwụcha na Abuja mana Lagos, ama m onye nwere company na Lagos 2 ebe a na-arụ ọgwụ mkpụrụ ọgwụ tablet a na-aṅụ aṅụ 2 na Lagos. So ọrụ a na village gị na-eme, ọrụ a na East gị na-eme, eburu ya na East. Ọkwa the same Nigeria ahụ ka ọkụ adị na Lagos, mba ọkụ adịrị ebe ahụ. So ọ mara the same way o si generate ọkụ ahụ ebe ahụ ya generate dị ọkụ na East. O ruo ebe ahụ eburu dị ọgwụ ogote ezigbo trela dị mma, ụzọ adịghịzi like before, ụzọ adịrọ mma, ụzọ dị worst, kịta ụzọ dị better. Ụzọ onye ọbụla chọrọ igoro ọgwụ ọ ga-eje gote ya na East, ọ nidi iburu eje Lagos sef. Ịchọ ahịa odije na East jegoro ya, mmadụ na-eje Malaysia jego ahịa, jee Dubai jego ahịa, jee China jego ahịa, ọ gaghị abịa na East bịa goro ahịa na company onye nwa. Ihe ahụ mindset, until we change this mindset, until I change this useless mindset na-ahụ ahịa enweghị ebe anyị na-eje ụmụnne m. Until anyị change ya enwere ebe anyị na-eje, anyị gwọrọ ka ngwọrọ naanị onye na nke ya onye na nke ya. Mana ọdịnala abịago, ndị ọdịnala ihe na-ekwu ihe a bụ ihe ndị ọdịnala ga-ajụ ihe niile mkpọrọ afọ ebe ahụ ọ bụ zero in ọdịnala. So onye ọbụla na-abatakwa n'ọdịnala ya mara na ihe ọbụla ị gara eprove nwu nwanne ị na-agwọsi ọgwụ ike bịa, mana nwanne ọnwụ na ipruvuru ọgwụ a aka ise n'anya pịa, ọnwụ na ipruvuru ụdị ọgwụ aka ise n'anya wakata, ị ga-eprove ya ebe a. Ọnwụ na enwere ezigbo uru ọ bara anyị eyuzuo straight ahead, ma ọnwụ na enwere uru ọ bara gị nwanne bịa as a plain man, ị ghara ime ikwucha something oru echi ị gaghị eme ya ọ bụrụ fuck up. Anyị je gwazie ndebe anyị na enwere mmenwu anyị ga-eme anyị gba ha na pịa ndaizie akpịkpọ ahụ ji ha n'anya, anyị rụzie ebe ahụ anyị gbazi ihe nwa enwezi ihe anyị fụrụ mgbe ahụ ụzọ anyị bụ ndị nkịtị. Mba anaghị akụ ụdị akụkọ ha akọ. So ihe ọdịnala chọrọ the best of the best of ndị Igbo. Even flip eme agbalị sef ọ ga-apụta ya pụta, anyị ga-eme ya onye isi o duru anyị ọ rụọrọ anyị kọmputa otu o si arụ. Onye ọbụla ihe ọbụla as long as na iwe onye Igbo ị chọrọ idevelopa n'Igbo iwe master planner, nwanne bịa nye anyị the plan, because anyị ka ụmụazị anyị na-awa ọrụ n'afọ nye anyị the perfect plan we go. Ime ha na-emekarịa nke anyị na-eme we follow you. Imekarị ha na nke anyị na-eme nwanne we follow you. Ihe anyị chọrọ ka ụmụ anyị na-amụ ghara ịghọ ahịa, anyị ghọrọ ahịa and ụmụ anyị agaghị aghọ ahịa. Ụmụ anyị ha n'ahịa, that is the end of generation of ndị Igbo. That is the savior anwụgo. Ịmụ ebe savior nwụrụ anwụ, if the savior die the whole world will go in flame. If the savior die the whole world will go in flame. Pump and play ka ha agala. So ụmụnne nsogbu adịrọ, we are building the house again back. Etisara Igbo etisa mana anyị ga-abuild kwa anyị ga-ekpokọtakwa the whole bottle gbanye nkwụsa. That is the born wire down. Mmụọ olugharịa ya nye onwe anyị is a new generation, nye onwe anyị new identity and new beginning. Then we start from there. That is the end of the story for today. Chukwu gọzie unu niile bụ ndị Igbo, gọzie ndị bụ ndị ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Nwanne nwere ebe anyị na-eje mana anyị ruha ha n'ebe ahụ anyị na-eje anyị wee kwa aleluya na anaghị anọ n'isi mbido wee kwuwe onye ga-ebu ụzọ wee ru ọ mgbe eru ebe a na-eje ekwuweze ka onye gba first na onye gba last. Udo dịrị unu, Chukwu gọzie unu niile n'ofu n'ofu ise.